lee ya kidnapping ka a na-emezi n'Enugu, lee ya opposite Fuma Ntachi Ọsa na moto dị gaghị ka ọ na-enwu ọkụ, na-ekwe mgbago ebe ndị DRS nọ, ndị DRS ma ofu mkpụrụ onye anọghị n'otu Igbo Junction abịa buru this guy ebe a gbere egbe gbakọta moto ya, lee ya nna watch kiri we. Igbo mụrụ nze m ọzọ, ana m ekene onye ọbụla. Ụmụnne m, afụrụ m ihe onyonyo nwanne ya nwoke asị atọrọ mkpụrụ abalị one ma one gara aga. Wee nenecha ya, anyị na-egezi ntị ka a marụ ma onye ọwa ya apụta kwuo ife ya na ife jere, amụrọ m ndị mba tọrọ, amụrọ m ụmụnne anyị. Mana otu o si gbatakwụrụ, ọ dị ka ọchị foro echi ya ka a fụkwazịrị ozu ya ife ame na Enugu steeti. Ụnụ fụrụ ihe onyonyo bụ ụzọ were gosi abalị ife ame ma moto ya, unu nekwa anya na afụrọ moto a ka ọ kwụkwa n'akụkụ ya wee see pikchọ. Enwere ife m chọrọ ka m were ihe onyonyo a were dọọ aka na ntị, were ya yọọ ma ayịyọ. Nke bụ eziokwu, o nwere egwu nna anyị Perikoma nnagoro mmụọ ji wee gụọ egwu. Okwu ndị gboo bụ okwu ndị mmụọ. Nwata ma nna ya amarịgo ndị mmụọ, amarịgo ndị ichie. Ọ sị na o ji mma ka o wee jegbuo nwanne ya mana obi nwanne mere ya. O were egbe ka o je gbagbuo nwanne ya mana obi nwanne mere ya. O wee were akpa ọgwụ ka o wee je kugbuo nwanne ya mana obi nwanne mere ya. Izu ka mma na nne ji. Ọ sị na dike erighị arịrị nna ya ebiri. Kedu ife m ji wee kwuo okwu a? Ife emego anyị n'ala Igbo. Amara m ihe nwanne anyị nwoke a mee, ọ Nollywood producer ka ọ bụ. Mana achọrọ m ikwu okwu ụzọ na-abụ. Nke mbụ, ka m wee yọọ ndị na-abụ mmadụ mejọ ewepụ ndụ onye a, n'agbanyeghị na enwe ndị dị stọbọn, o nwe ndị dị isi ike ruo n'ọnwụ. Ndị Gboo ji wee sị na onye isi ike na-ebi na anụ ọgbọ nkụ. Mana onwe ife na-esere gị na mmadụ, nothing is worth fighting for and nothing is worth dying for. Onwe ife na-esere gị na mmadụ ekwuo na m ya, ụwa abụọ bụ egwuregwu bụrụ ọgba agha. O sitere na nke ịfụrụ onwe gị na ya. Mụnwa fụrụ ya dịka ọgbọ egwuregwu. Ịfụta ya dịka ọgbọ egwuregwu, nya be n'ụwa ife niile gidigidi godo onye azọbi na ibe ya ụkwụ. Mana onye mejọrọ ya gbagharụ, onye mejọrọ yọkwuo mgbagharụ. O nwere ife eji ndọrọ na nkwedo aka were eme. Ọ na-abụ ife mee akụkọ aka nkụ, onye nwụrụ anwụ anọrọzi ya ka o kwuru ọnụ ya. Ọtụtụ ya ekwu mma, ọtụtụ ya ekwu njọ. Onwe ndị kpọrọ onye